ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite na Anambra steeti. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple, bụrụkwazi onye nchụaja na ọdịnala Igbo restoration prayer minister, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa, anyị bịakwalụ ka anyị kụzie ihe mmadụ kwesịrị ịma, especially ndị akpọrọ ọrụ. Isiokwu anyị n'ụbọchị taa bụ ihe onye akpọrọ ọrụ kwesịrị ịma, ya na ihe o kwesịrị ime. Kedu ka mmadụ ga-esi ma na-akpọrọ ya ọrụ? Kedu ihe o kwesịrị ime? Gịnị iwu ekwem agwụ? Ọ ihe a bụ isiokwu anyị n'ụbọchị taa. So ọ bụrụ na n'ihi na-eche n'inwelu ọkpụkpọ oku ijeru Chukwu na mmadụ ozi, ma ọ bụ na-anwere ka esi wee gwabuo gị, zie gị ya n'ozi, dịka m si ekwu, onye ozi bụ onye ozi, onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ, weda ma ọ nọ n'ụka, ma ọ bụ n'ọdịnala, ma ọ nọ n'okpukpere niile, okpukpere ọbụla, onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ. A called one is a called one. Ịghọtara ya? Ige ntị, wọcha vidio bido n'isi wee ruo na njedebe. I can tell you, you must learn something that will change your life for good. Ọ bụghị na iji ezi obi gị meghepụ obi gị to learn. Don't be argumentator. Listen to learn. Ọ bụrụzie na nkọwachala gị ihe nke amalụ mana ị nabatara ya, you are free to throw it, but listen to learn. Don't block your heart, because you have made up your heart, your mind, because of your previous belief. It will not help you. Now, n'ụbọchị tata bụ afọ mmanụ, na-akpọku ndị anjelu nke Chukwu, ndị niile na-anara oke n'afọ, sị ha unu bịakwa. Senti mgbafọ niile, ndị nsọ niile, ndị amụrụ na mbọsị afọ, bịanụ yọbara anyị ayịyọ, bịanụ nọnyere anyị ụbọchị taa. Mmụọ niile na-eri oke n'afọ gbaratana. Anyị ejikọ na temple chụọ aja niile anyị na-achụ. Achụgo m aja gụọ ụfọdụ iche iche n'isi ndị enyi m niile, my spiritual children all over the world, ndị ihe anyị na-eme na-amasị, na ndị niile friends of the temple, my partners all over the world. Agụgụ m ọfọ na Chidimma ga-adịrị ha taa, na ife ọma ga-emere ha, na ihe niile ekwere omume ga-ekwe omume n'aha Chukwu nke pụrụ ime ihe niile. Gụkwazi ọfọ n'isi ndị niile na-abụ ha na-eche ahụ onyonyo anyị, ha tụsara ya ndị ọzọ, maka na ihe ọma mere ofe onye ama ezu. Then anyị mesịkwara ya wee chụọ aja anyị na-achụ. Anyị bidoro na 5th of January wee chụbanye aja. Ihe a bụ 14 days rituals anyị na-achụ kwa ọnwa ọbụla. Nke bụ eziokwu na aja anyị na-achụ bụ aja changeworo lives. All ndị mụ na ha so, the forces that work with me, n'aha Chukwu nke pụrụ ime ihe niile, sị m chụba aja. Ihe ndị chụba aja bụ na ọnọdụ ndị mmadụ na-ewute m. Ọ na-aghọtụ ndị mmadụ nwere ike bịa chaachị m private na-asị m EZE-ANA na ya nọgokwa n'obodo oyibo 10, 15, 20 years nwe ihe anọtara, plọt nkịta ọgbara ahụ na onwero, moto onwero. Ọ na-adị m mwute, mana ọ ndị nwere jewere obodo oyibo with high ambition. Today, all their dreams has been shattered. So ọnọdụ ndị na-etu a na-ewute m nke ukwuu. Wee yọba ndị mụ na ha sokiri ihe a ga-eme maka ndị ọnọdụ ha dị etu a. Ndị bụ na ha nọ n'ọnọdụ jebe adị mma na adị maka ihe a ga-eme. Maka na mgbe m bidoro ọrụ a,
mgbe m bidoro ọlụ a o nwere aja m na-achụrụ onwe m is personal sacrifice na-emere onwe m. Ya bụ aja bụ aja nsure ọkụ, aja mbuli elu. Onwego ụbọchị m kọwara gbasara ịchụ aja dị iche iche. Aja a m na-achụ bụ aja a na-eweta ihe nsọ dị iche iche eji atụnyaba aja. A na-atụnyaba aja, a na-ekwubi okwu, weta ụmụ ahịhịa na mgbọrọgwụ dị iche iche na flawa dị iche iche. Echefukwana ụbọchị m kụziri the effectiveness of all these plants. Na mgbe wee gwacha wee mara gị atụ ihe ndị ụka Rom na-eme, na-enwere osisi a na-akpọ frankincense. This frankincense bụ azụ osisi ya na gum si n'osisi apụta, ọha frankincense. Ọnya ka ndị ụkọchukwu ndị ụka Rom na-ewere tinye na charcoal a na-efe n'ọlta right round before onye otu aja bido. Ihe the reason bụ na ha na-akpọku ndị anjelu nke Chukwu niile, ndị mmụọ ọma, ha bịa soro n'aja, maka na ha kwenyere na aja a na-achụ asị na aja masị a na-achụ maka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. So they even inviting clean spirits to come and join in that particular aja rituals and sacrifice. Ewee sị na aja bụ ihe a na-erunye nsọsọ Chukwu site n'aka ụkọchukwu ka o wee gosi na ya bụ Chukwu sepụrụ ụwa nke ihe niile. O wee sịkwa na n'elu obe na Jesu Kristi chụrụ aja na-agba mme, ma n'elu ọta site n'ịgba ụkọ ndị ụkọchukwu na ọ dị agbazi mme. Ịghọtago? So na ndị ụka Rom kwetakwanyere na ha ya chọrịrị aja. Ha nyeche kọwara gị bụ maka ndị eriri eri. Achọrọ m gị ịka believe na okpukpere ọbụla ị chọrọ ibelieve, mana please ghọta the deep meaning of ihe belong on ya. Ịchụ aja dị mma, a ka na-achụ aja ka mmadụ gara esi gị n'onwe onye chụrụ aja n'elu obe maka ihe na onwe ọzọ aja ọzọ dị mkpa. Ejuzie ekiri ihe a na-ejezi n'ịka ụka, maka na ịka ụka na-agwara na aja masị ọkwa eziokwu ka nke a bụrụ ihe nyi maka ya bịa n'ụbọchị taa. So o wee bụrụ aja abụ aja na-awụ mpụta n'ụtụtụ ọbụla eje na temple facing the east. Ma Ugochi tụọ na temple facing east nọ na Idra east. So whenever I stand in the temple, I face the east. Ọ na-abụ mgbọsị ofu ụtụtụ enwe nchụba aja, nchụcha aja etinye mere atụrụbụ eji efe incense, mfewie nwoke ndị angel nke Chukwu from east, west, north and south. Kpọwa ha sị ha bịawa. Nke bụ eziokwu na mmụnye na incense ya nwa, all the elements will start coming because of the smell. O nwere isi chinanya bụ incense niile ahụ na ife dị iche iche ntinye n'ime. Now when the flames will be going up, the smoke will be going up, the angel nke Chukwu ndị ga na-anụ ya bụ isi ga na-abịa. Enwe ngwa ha si na ihe nchọrọ na ihe nchọrọ na ihe nchọrọ na nchọrọ bido oge dị etu a na oge dị etu a na ihe nchọ ka ome na ihe dị etu a na oge dị etu a na ihe nchọ ka ome. Ghọtara ya? Now ọ bụrụ na m kwuchazie etu anwa agba m nkịtị, agwa m na ihe a m kwuru ga-eme. Ndị na-esonyere m so mgbe m bidoro kụzibe nkụzi na YouTube ga-ekwenye nke a gwara ha sị na ọnwa last year na m chọrọ ka nchi ọzọ. Abịa mbodo sị na m chọrọ moto, ha nye m moto. Nsị na m chọrọ ka nchi ọzọ oru na July 18th nchi ọzọ. Nwee gwa ha na that July 18 na m chọrọ ime birthday, my birthday December 1 last year. Na that birthday ahụ na ihe nchọrọ ka ha wee melụ m birthday bụ a duplex, a new house for me EZE-ANA. Now ngwa ha etu anwa ha sị m not possible. M gabara iru na ha kwuru n'azụ. Wee bido, I don't even, I have just few money in my account. Then I went ahead and do foundation. When my foundation, the way they are bringing money, started bringing money. Ndị mmadụ, ọtụtụ ndị mmadụ ndị arụrụ ọrụ ha na-aga aka ndị aka ekpe ego na-fly here and there. In fact, the thing even scare me at a point. Because n'ọrụ a ihe ndị were that ụlọ 3 months plus. Ya ebidoro na July. Then ebidoro na July, around middle of July mgbe m chiri ọzọ. Then mana by November ụlọ akwụrụgo ọnụ. I nọzie na-echezi ka date ruo. Ndị na-efolo m can attest to this. Ọrụ na-abịa nke ụlọ ndị Kotonu ndị enyere ụlọ ha na-arụ everyday.
So the kind of thing even scare me, the kind of blessing and favor. That's how the money came. Watch how we say na however all mjara fi na lu do ten lu cha do I baru sigiri na alu more money keep coming. We say na njor ka mbo ofala. Ka mbo ndị nze no Oraifite gboro hefi. Ka mbo ofala ozo na bịa rie nwo, which I did. So pattern na my birthday bụ house opening, birthday and ofala ozo EZE-ANA. Here na triple thing na emere na the same day, December 1. As that one is not even enough, more money keep coming. Wee gwa ha sị na m chọrọ ka m lụọ obi. Believe in me, alụgo obi. Obi a dedicated na December na 1st of January 2022. That reminds me, maybe within days to come, man on obi a we make video. Wee kọwaziere unu the real meaning of obi. Then ka iwe kwuzie how beautiful the obi looks now. Because ihe niile kwesịrị ịdị n'obi a ezughị ezu. Now, ihe abụ aja nna-achụ, and nna-achụ aja ihe ọbụla nsị ya mee. Yọtara ya? Agwụgwọ m ndị mụ na ha so na from now till April na nchọrọ moto ọfụ. SUV gwa ụdị moto nchọrọ, and I know they will do it. Mgbe nke a ya emekwa m esepụtakwara ya na YouTube gwa soon ome. Yọtara ya? So aja nna-achụrụ onwe m personally. Once I set up a goal, I will achieve it. As we speak now, from now till June, I budget to achieve. Then from June to December, I budget to me. And here on an emenogi. HF1 December 1, now I led the altar of the restoration prayer ministry. Now altar kind of water ada so you over that. Where would you need even I have altar, your child, you drop your petition, go home. Always young quite hate your catch you marry, you're dear, you go. So, car solo better on your owner. Makana one month was in a quarrel no sooner. Name will aja, anacho. No more problem for that, and they are solved by Ikupioku, the word of mouth. Now, no one catch you catch you over. Man, no was the photo challenge mother game. A man actually ajayi. That is where the temple comes in. Ordinary temple. Makechu ajayi. So ndai ne kubidoku. Ajena ebe altar. Kubiere hoku na hachukwu kepere mi ihe niile. Ihe omeme. Ndai ga-achukwa na aja mme ajena temple. Buru ofo jelu ọrụ ha ọrụ. Ịghọtara ya? So ihe m na-ekwu na ya bụ ihe ya amụta. Mgbe na-achụ aja amegide onwe na-ewute m na mpụta ịnọ ọnọdụ abalị na-anọ every 3 a.m. wee sị m na ha so kere n'ọnọdụ ụfọdụ ndị mmadụ nọ mba ofesi nọ na-ewute, and ọtụtụ ndị mmadụ na the whole family hope rest on them. Na onye a ga-esi na ya wee gozie ezinụlọ dị etu a, and some of the families nọ n'ịkwọta because that hope has been dashed. So I wee sị mụ mara aja a na-eji achụ nke aka onwe m, mụ chụbụ ya n'isi ndị mmadụ, ndị niile bụ ndị ga-ahụ my partners, ndị niile ga-ahụ my friends, followers and friends of the temple. Mụ chụbụ aja n'isi ha. Onye ahụ ihe mere ha ji wee sị ka anyị bisi bido chụbazie aja na monthly. The first one emere bụ na November last year. So o wee buzie monthly rituals just to accommodate other people, because I know that na ndị niile na-esonyere anyị na aja, most of them we even see a lot of money and favor, breakthrough, financial breakthrough this year. Ndị ego bara moto ya ego moto, ndị alụbere ụlọ ya agba na alụbere ụlọ. Have testimonies will start coming. All the mabro in issue testimony. For the you go the testimony already, but I can tell you that now these monthly rituals will create millionaires and billionaires. So all never will be there. So okay, this month will be on the 5th. Okay, close on the 18th. 18th I get actually aja di chiche Ogbuefi we see onyabo aja. Then nke
February ga-ebidokwa na February 6th, so you can take note. So before that time, he send them message etu ị ga-esi wee participate na ya bụ nke February. Now n'isiokwu nke nji wee bịa n'ụbọchị taata, ekwuru m ihe eji ama onye akpọrọ ọrụ na ihe onye akpọrọ ọrụ ga-eme ya na ekwem agwụ. Gee ntị nke ọma. So ihe ị ga-aghọta bụ, ọ bụrụ na akpọrọ ọrụ ma ọ bụ for any reason na gị nwere onwe gị ịnụgo voice ma ọ agwa gị na akpọrọ ọrụ site n'aka onye ọzọ akpọkwara ọrụ, don't overlook it. Rather, mma agwa gị ihe ị ga-eme ka chịdị mmadụ, ka ị wee ghara inwe mpịawa azụ, maka na mmadụ na mmụọ adị ama aka. Enwere reason you are called. Echefukwara na enwere ndị akpọrọ ọrụ ha jụ na ha ya alụ, nwee ndị ji aka ha wee kpọọ onwe ha n'ọrụ. Ịghọtara ya? Onye bata ụfọdụ ndị mmadụ n'ebe dị iche, both social media and in every profession, ị ga-afụrịrị ndị akpọrọ ọrụ, fụ ndị kpọrọ onwe ha, then fụkwa ndị the third group ndị presentịrị onwe ha to be called and their intention was accepted. Ịghọtara ya? Now, example ka m nwere ihe ma wee mara ya atụ, dịka ndị ma nkụzi mmadụ na-eji ihe mmadụ ma mara ya atụ ihe ọ maghị. O nwere onye Jizọs ndị ụka ọbịa bịakwutere ya sị na ọwụ young rich man, wee sị ya na ọ chọrọ isi ya, o wee sị ya nwe ya ji elekọ akụ na ụba niile o nwere nye ndị ogbenye ka ọ bịa jee so ya. This man ran away. Ifuru ya gbọrọ ya ọrụ, but o decided na ya ma alụ. Mana o nwere onye ọzọ a na-akpọ Joseph de Arimatia. Joseph onye Arimatia, o si n'obodo a na-akpọ Arimatia. O wee bụrụ na Jizọs ndị ụka ọbịa, according to that allegorical story, mana achọ nka nsị n'ihe ma wee mara ya atụ, ọfụ ndị ji aka ha wee presenti onwe ha to be called. Ewee sị na Jizọs ndị ụka ọbịa bụ cross wee na-eje na Golgotha ebe a ga-egbu ya. Joseph onye Arimatia wee pụta duto obi ọmịiko o nwere, o presenti onwe ya wee sị Jizọs ndị ụka ọbịa ka ya nyere ya aka bute cross. O wee nyere ya aka bute cross. Ịghọtara ya? Etu a ka ọ dị na call. O nwere ndị bụ born physician, nwee ndị bụ na their passion to help mankind mere ha choose the profession. Example, o nwere ndị wụ call medical doctor from birth. O nwere ofu medical doctor mma gba afọ maka ụlọ ọgwụ ya amụ ya ma n'Ọnịcha. Onye ọrụ ka ọ bụ, nna ya bụ na-enye na dibịa ọrụ mara ya, mana dị ụtọ na anya nwa na onwe ya jesi gụọ medicine. Nke bụ eziokwu na ụlọ ọgwụ ya bụ ihe o ji agwọ ndị mmadụ ọrịa bụ ụmụ kịrịkịrị ọgwụ. Ị nwere ike onye dị adịchara ọgwụ a n'anya nke ji bụ mma enecha ọgwụ isi ọgwụ a ya agwọghị ihe a niile, echekwa ka ekpụta antibiotics, mana nke bụ eziokwu na enye onye ọgwụ a ọ dịchara ọgwụ ọsọ gaba na ọya adịghị mma. Nke bụ eziokwu na ịṅụ ụmụ kịrịkịrị ọgwụ ọ dịghị mma. Ịghọtara ya? Onyinye physician, dibịa onye gị ya ihe ọgwụ ji adị ile abụrụ na maka na ntị eji anụ ihe abụrụ na ọ dị ka okpu ata. Ịghọtara ya? Ọnụ niile bụ ihe eji amụọ dibịa. Atụm n'ọnụ dibịa kwuchi ọsị ya mezuo etu a, mmụọ si elu eme oje mezuo. Ịghọtara ya? So ọnya ka ọ ji agwọ werogoro ọgwụ nye ndị mmadụ, ọ dị mma maka na akpọrọ ya ọrụ. Mana o nwere ndị wu medical doctor today, mana they are not called to be in that profession. Mana duto na ya nwere onwe ya chọrọ ịnọ na profession ọ ga-anọ na-azụ ndị mmadụ ndụ, o je gụọ medicine.
mana the effectiveness of their work of onye present onwe to be a medical doctor na onye akpọrọ ọrụ as a physician from birth can never be the same. ịghọtara ya? Eji m nke a wee mara atụ. And the same thing dị na every profession nwere ndị wụ no, they are inborn. In fact, from day one, they are not even interested. Mana afọ ha dịka onye a na-akpọ Jona n'obodo Ninive, dịka akwụkwọ ndị ụka ọbịa sikwu, bụ onye akpọrọ ọrụ wee gwu ya na o nwere ndị ọ ga-ejezọ ndụ, ndị ọ ga-ejekwa ihe ha kwesịrị ime, ndị ọ ga-eje gbasara ozi ọma nke Chukwu okike. Ihe a na-agwa gị bụ ọ bụrụ ozi ọma nke Jizọs ndị ụka ọbịa, maka na oge a na-ekwu maka ya, a na-akọ akụkọ maka Jona n'obodo Ninive. Ọ Chukwu okike ka onye ọ na-akpọkụ. Enwere ihe dịka introduction of onye nwe asị gị yọọ n'afịa. No, o wechighị ya ma eje mmadụ na mmụọ na-ama aka. Yes, gị nwa na-eneme anya gị na mmụọ na-ama aka. Mmụọ ya akpọ ọrụ jụ na ihe eje onye ka ịwụ. You can even be destroyed and the mmụọ esikwa na family raise another person. Ị ghọtara ya? So o wee bụrụ na Jona wee sị mba na ya ma eje na ya ma alụ ọrụ a maka ihe mmadụ ga-ekwu, maka na ma challenges, because there were challenges in every call. You don't expect everybody to like you. You don't expect everybody to appreciate what you're doing. Like Ogbuefi EZE-ANA, it wasn't easy for me. And I was not even expecting everybody to like what I'm doing. Like me, when I started, it wasn't easy because I was born in a core Catholic family. From birth, ebidon from Brocosre. Gasia Ganu Luka, no Obako di Chiche, no Obako Bible, no Obako Ndo to Mary. Yes, Capla, I want this Capla, even as the Nukua. So, Kojena TV Council, so promote to defend the Catholic faith. The Zealand Julia Woka, Agro Vatican 1, go Vatican 2, go Carolo, and when Hanchen in them. Where they are work there or the various councils of the church. Both the council of Ephesus, ever said, now let Mary is the mother of God, the Theotokos. Only one I say now Mary about the mother of God, the Theotokos, let the person be anathema. Because in every council there must be a conclusion and the anathema must be released. The council of Nicaea and the rest of them, I have them. So that time, esomne akuzi, defend their faith to all my faith and strength. So nkuzi na zero ni na nsi we gbasa. Mgba na ebe 15 decades of those own must map that be 30 decades. So all those things any na neme. Mana ihe chọrọ iwetara gị ebe a bụ na n'ọkpụkpọ oku mgbe nke m bidoro, I thought na mma kapịa n'ụka, mana ọ bụrụ ebe a ka my calling dị. Ọ bụrụ ebe a ka my calling dị. So ihe m na-achị kọwara gị bụ na nwere ike jụ na ịma alụ dị ọrụ apịawa agha azụ. Onye nke a wee sị agbọ n'oge Jona n'obodo Ninive, o jere dị ọrụ, kedu ihe mere ya? O wee jee banye n'ụgbọ sị ka gbapụ because of ihe ndị mmadụ na-ekwu. Mgbe m bidoro ọrụ a, ndị mmadụ send many things because one day my mother was a reverend father. Nke my mother tọrọ nwanne ya nwaanyị, nke my mother tọrọ na nwaanyị ya nwoke reverend father. Achọrọ m ihe ndị mmadụ nwere ike ikwu. Akụpụrụ m ntị zaa isi maka na I know what I'm doing. I know what I'm saying. So therefore, ihe niile ndị mmadụ na-ekwu means nothing to me because that man ndị kpọrọ m ọrụ. So mana o nwere ike gụwa nne m anya nwere ike ọ bụrụ ihe ndị mmadụ na-ekwu ka ị na-eche. Even Jesus Christ ndị ụka ọbịa chi ndị ụka ọbịa mgbe ọ nọ n'ụwa mmadụ niile nabatara ya. No matter how things is happening around you,
Not everybody will like you. Not everybody will accept you. For one he can work a money never. So stop thinking about what people will say, whether your family will accept you or not. You know what I mean? So here in too, I stood my ground and I made it. So Jonah na think ihe ndị ma wee jụ na ya ma eji ozi akpọrọ ya wee je banye n'ụgbọ ka e gbanaga obodo ọzọ ọ bazie n'ime ụgbọ ahụ ruo ebe anwa eburu mmiri bido tụba enwewe a lot of disturbances ụgbọ ha na-achọ igbu o dozie ha anya na forces of nature the willing sink their ụgbọ and the waste every life there. That's nature for you. Don't allow nature to use forceful hand on you or use force to force you to do the needful. Because when nature forces you to do the needful, there must be casualties. Believe me. You will suffer because natural forces will humiliate you and they will cause you a lot of pains. Example, let me walk around for also. If a mango that ripe, monodable, and as you know, I can walk unripe mango around surrounding the ripe one. When that mango refused to fall, and another extraordinary means was introduced to pluck that mango, maybe he got here. On the process of he got here, even unripe mango can fall. You got that? It's according to nature. So when nature calls you and you refuse to go, it will affect me as no see me. Uswanya. You got that? No to aka manu. Ozuora manu aka ndị ọzọ ọnụ. Jonah wee nọrọ and the nature the willing is sink the ship. Including the niile nọ n'ime ya. So o wee bụrụ na Jonah ha megide ha sị mba na this thing na-emenụ because na ha ka nwere the sense of reasoning. Ha ka hapụ their spiritual eyes open. Unlike ihe anyị nwere taa. Today ị ga-afụ mmadụ ọ na-ata afụfụ. Today ị ga-afụ ndị mmadụ ọ ma na ihe na-emezi na ndụ ya dị abnormal. Today ị na-afụ ndị mmadụ ọ na-agabiga doo ya anya na-enweziri ihe otiti dị ike na-etinye. Ọkabere ikwa n'ụka a na-agwa ya nwee dị na ọ ya adị mma na ọ na-adị mma stupidly. Onye a apụrụkwa n'eche. Ọmụọnwụ mgbutiri mgbe a tụọrọ ya ebodo nwe ndị akpọrọ ọrụ ha jụ na ha ya arụ ọrụ etie ihe ọ yara ahụ. M nwere ofu eze nwaanyị mma bifo ọlụmọlụ a o kochiri n'ụka bifo ọlụmọlụ a tiri abịa mee ya ntofu introduce na-ara ọkọ na-akụ ya is a mother of many children. Ọkọ na-akụ ya ọka a na-akụ ya ọsị m na ihe ejichagbu ụlọ ọgwụ dị iche iche ka ị maa na ọkasị nnecha asị na ọ bụrụ kansa kere all the problem. O nwere ike ịnọ like 1 hour without scratching that particular breast. And they just go no my UNTH ka amara exactly nothing. Mana chill mgbe a matara nwe ihe dị ụlọ ọgwụ kpọrọ ya etin na-edi stop ya o wee kweta na ejesa ka ọrịa iche na ka o luo mgbe a eti o nwere ndị etiri ọya o nwere onye nke mma before o jee n'ihu ọrịa unu nwere accident aka ya a na-enye treatment ọ dị respond dọkịta na-asị na-enchekwa na treatment ya ma ya kwesịrị inye n'aka na ya na-aka ọsịdazikọ na ibepụ ya aka na sick bed ka o ji wee sị kpọzie n'ihe na-esosi ndị biko na ya ekwe ụbọchị ahụ o kwuru kpam na ya ekwe ụbọchị anwa ka ahụ ya bido natawazie ọgwụ tata aka ya na-agba adị mma afọ m ụbọchị a ebe obi meshin na-aga nkwetara ejere ọrụ agbọrọ ya ịghọtara ya ọ ka ịghọta ihe ọrụ nwere ike ime mmadụ. M nwere ofu nwa mmanụ mma nyenwa bụ the oldest man in our village, in that village with about over 100 years, about 110 or so. Nyenwa the only 110 years as at last year. However, this man wee jụ na ya ma eje nye ogwugwu na-agbụ ya ọbịanye oku dawa ogwugwu dị ba ya na-enye ya okike
n'okenye wee jụ na ya ebe wee jewara ụka ọbara wee na-agba nwoke a n'imi na-agba ya kpụfụrụ ọbara na-agba ya mana imi mana ebe niile mana ntị so ti n'omegidozie onye ọ na-eje ekpere na nke pastọ wee sị ya nwoke gị jee ka ijeza mmụọ kpọrọ gị oku mgbe ahụ ka o ji wee chigata o je bunuzie ọfọ mmụọ a kwụsị na ya ekweta emechi ihe niile a na-eme ụbọchị ahụ ọ bara izizi ahụ pụnta anụ ọfọ mmụọ agụcha ọfọ tie ọfọ n'ala ụbọchị ahụ ka ọbara kwụsịrị egbe ya ịghọtara ya na ọ na ogworo mmụọ apịawa ya azụ so onye ọbụla bụ onye oraifite dị fọtata wuti ezume nwere ike ịnụgo ime onye nna-ekwu achọ m ịkpa afịa mana ọ ewee no story I'm not making up anything now ihe nna achịkọwa bụ na Jona mgbe ọ bịaziri n'ụwa na-achọzi igwe ime ihe o mere ndị nọ n'ebe a dụtụ na ha dị wise ha nwere anya ime mmụọ ha wee sị ka ha fee nza so ọ bụrụ taa ka ịgba afa bidoro maka na anyị kwuo na anyị na-agba afa mmiri emi ụfọdụ ndị mmadụ na-asị ọ bụrụ taa ka ịgba afa bidoro o bidoro n'anya Adam tete ha wee fee nza mve a wee ma ha na-asị koro onye iwe forces of nature iwe chukwu okike dị n'arụ ya eji wee chọọ ka ha na ha niile n'iyi wee fegido nza gbagide afa wee daa nọ na ahụ Jona ịmakwa ihe mere nụ ha wee were Jona wee si n'ụgbọ wee tụpịa wee tụnyere mmiri si kama ha niile ya anwụ kama Jona naba wee tụnyere mmiri wee si ozugbo ha tụnyere Jona na mmiri gbam ahụ Jona metụ ha na mmiri ebulu mmiri akwụsị ụgbọ ha gawara onwe ha safely mgbe ahụ Jona banyezi na mmiri ka Jona meze gịnị jeziri azụ wee bịa n'oye wee jezie wee jee n'obodo Ninive ọ na-agba ọsọ na eje wee ruru ebe a n'ọnụ mmiri gbọpụta ya Jona wee pụtazie ọ bụrụ eziokwu Jona wee jewezie ebe ọ na-agbakwa ọsọ na ya ma eje wee jezie n'ukwu osisi dị ndụ ka ọ nọrọ ebe a wee zelo anwụ na-acha because ezigbote anwụ na-acha the forces of nature mee dat mkpụrụ onye isi akpọnwụọ karịsịa ọnụ nwere ndo iwu na ọ ga-eje nya ọlụ Jona wee jebe nye ọlụ so ikwe na ka forces of nature pịawa agha azụ akpọrọ ọlụ ejo na ya alụ kedu ka o si che na ya agara gị ọ bụrụ na ọ mmadụ ejighị ịbụ ihe ị na-enjoy dalị ndị gị kpatara ego na-emekwasị ọfụma ịfụ akrash adapụ ya mmadụ eji ịfụnanya na abụ maka na ị na-efiru na ịgwa dị gị na ọma ekwe na onye ebuji gị ọ dịghị enwe answer ya calling. It can never have peace. It can never have happiness. Yes, gwa ihe ị ga-eme ewu na agwa gị mee bụ iruo ịgwa ndị gị na ha so n'ikwotago nke ị na-anụ okwu akpọchi n'obi gị gwa ndị gị na ha so n'ikwotago na ị ga-arụ ọrụ ahụ mana ha biko n'ebe ọ bụ na ịlụgo dị already ha biko ha accept ọdị gị ha biko ha tọmeti aka n'obi ka dị gị kwado ọrụ a n'ebe ọ bụ na ịmụtago nwa na ịhapụ ụmụazị a na ụmụazị a ga-ata afụfụ maka na onwe onye ga-enekwado ụmụazị a ka ọhịa na ka gị nwa ha biko ha kwe ka ịgwa dị gị ka dị gị kwadoro gị ọrụ a kebe eziokwu bụ na ịyọ n'eziokwu n'ezi asụsụ ọ bụrụ na dị gị a kebe eziokwu bụ onye mmụọ na ezumezu mmụọ gị na ha so nabatara ha ga-eje metụ ya aka n'obi mee dị gị asị gị nwunye m ọkụ ọ dịghị nwere kedu etu isi chee ọrịa nọ ọnụ ụka ka ọ n'ọdịnala na ụdị ọnwụrụ isi wee chọọ na ya enyewo nkwado 100%. mana di gị ahụ ọ bụrụ na ọ bụrụ onye nwa bụ onye anwa ka ị na ya ga-ebi harmony they know how what to do. ọ bụrụ m ekwu ihe ya eme ma ya can assure you that na ọ bụrụ na ha anabata di gị you will find peace and happiness again even more. ọ bụkwa na ọ bụrụ na di gị ama enye support na ọ bụrụ di gị abụ onye anwa gị na ya ga-ebi harmony forget about that. You will still shine whether with his support or without his support. It have happened to many. Today, they are the pillar. Ha bụrụ oke okwute agha ajụrụ ajụ nye ma bụzi oke okuku bụ ụlọ. Ịghọtara ya?
So don't mind ihe mmadụ nwere ike ikwu esina na onye a. When you start being successful in whatever you are doing and you find happiness, ndị niile ahụ ajụrụ gị ajụ ga-anachikata ọnụ niile agbara obodo asọ ga-abịara oge lacha. Ihe ị ga-eme bụ mana gbaa afa miri emi ka ị dị sure na agwụ gị bụ agwụ gbagotanụnụ nke onye akpọrọ ọrụ. Maka na ana m ekwu na every human being nwere agwụ, mana o nwere ndị agwụ ha karịrị ibe ka agwụ ibe ha. O nwere ndị agwụ ha wụdo obere agwụ. Agwụ ya bụ onye anwalụcha agwụ chukwu agwụ ya. Ọ bụrụ na ọ na-eme biznes, ime biznes. Ọ bụrụ na ọ bụ onye ọrụ aka, onye lụwa aka. Ọ bụrụ na ọ bụ onye ọrụ oyibo, onye lụwa ọrụ oyibo. Ịghọtara ya? Mana ọ bụrụ na agwụ gị bụ ụdị agwụ a na-ekwu, agwụ ndị akpọrọ ọrụ, ị mara na ebiri ike mmadụ 20 na ị ga-alụrụ dị ọrụ. And ọ bụrụ na ịlụọ dị ọrụ, mpịawa azụ ihe ọbụla bụ ya happiness, they will take it off from you. Yes, ihe ọbụla bụ ya happiness, they will take it off from you. To be sure na ijere n'ihu ọrụ gị. Yes, gị nwanne m anya, ime emerụ argument ka m nụ. Akụgụnụ gị my family history. Ime emewu argument ka m. Ejegoro m ụka jee nke onye nne na anya n'azụ. Eriri m front and back. Erigidoro m. Na m bidoro ọrụ a, anyị kene m ndị mụ na ha so na ha etinyere m ọrịa n'ahụ. Mana they broke my heart. Because I was really doing very, very well. Abatara m ịlụ ọrụ a na-agụ m. Ọ mgbe ndị mụ na ha so tiri ọnwụ na-ewu na m ga-ejeriri n'ihu ọrụ m. You know why? Ihe eji eme m mpịawa azụ bụ na o nwere ndị ọ bụ gị nwa na-ekwuburiri ha okwu no matter what. E nwere ndị destiny gụrụ na ọmụnwa bụ EZE-ANA Ugochi tubelu na oraifite ga-ekwubiri ha okwu ka Chidimmadị. E nwekwara ndị destiny gụrụ nọọ n'aka mụnwa ga-akụba ha bụrụ their mentor. Both ndị nọ na biznes, ndị nọ n'aka ọrụ dị iche iche, ndị nọ eme ihe dị iche na ọmụnwa ya awụ their mentor na-aba aka ha mana mmadụ mana mmụọ. Etu a ka ọ dịkwa na o nwere ndị ọ bụ ọrụ ha na ọmụnwa ga-akwụwa ha awụwere ha their altar. Onwego ndị mmadụ ole ma ole nwubere altar, and my happiness is that they are all doing well. They are all doing well. Ka mgbala asọsọ amadụ goro show na n'onwego mgba ndị eze nwaanyị ịtọ nkwuwarụ. They are all doing very, very, very well. Yene na video ebe mgbarụ mbọsị ntụrụ mgbara ọfala. One of them even sang there. He said it before the public. The two other ones are doing very well. Nwewu na ọrụ. Even some the other one ama na very soon now. I ebutere moto. You know ya? They are all doing well. Because na m wepụtara obi wee kụziere ha ọrụ. Reason bụ na mma na ndị kpọrọ m ọrụ nwere ndị oji maka asị nọ mgbe a kụziere ọrụ. Na o nwere ndị oji maka ihe na ọchọ ka nkwụba ha. Maka ihe mma gwa ha all the truth. Kụziere ha the ụzọ ya. And make sure na ha stand on their own. Whether we iwu nwoke ma ọ bụ iwu nwaanyị. Ma nature akpọ onye na okpoko. And honestly, na make up mind the nature dị ịlụ ọrụ a. Bịa EZE-ANA Ugochi tubelu ọdịnala temple ga-enyere gị aka. Kwụba gị kụziere gị in and out of the work. And ka ị dị successful. Mana anyị ga-agbafa dị sure truly na agwụwụ gbakọta. Anyị nyere gị aka kwụba gị. So n'oge nke m nwa mpịawa azụ maka na a na-enye m sign na-agwa m ya I refuse. Thinking no ha akapụ n'ụka. Agwa ndị mmadụ ndị mma m na mma emecha hapụ chigata n'ọdịnala. They will not believe. The zeal I want to wee convert ndị mmadụ. Abụ m somebody na-abụ si Ọnịcha na-eje Nnewi. I will preach inside bus. Nna anakwa na I will preach. Nsi go Ọnịcha na-eje Enugu I will preach. Yọtara ya? The way anwa dịka ndị mụ na ha so si na the way anwa isi wee convert ndị mmadụ to another faith. N'ọgwụ etu aka ihe kpochiata ndị mmadụ n'ọdịnala. And that is exactly what I'm doing. In Abuja, I was doing very well.
onye ọbụla nọgoro Abuja years back nọ into computer ama Noble Success Computers. It's a registered company. I bring in used laptop from US. They would have the computer for the various chargers and rest of them, mouse and rest of them from China. I was doing very well. To the extent that I built my bungalow in Abuja. We got 2 flats for tenants. Everything was moving very well. So it won't have any reason for anything. So I didn't comfortable. Till when the money house in no go time. From nowhere, they introduce uneasiness, unhappiness, and eventually they crash my marriage. What bring the crash? Onye became unnecessarily stubborn. Oduomanya no ihe mmụọ mere ka ọ dị unnecessarily stubborn. Then he makes every settlement to be more difficult. She gave me conditions. And eventually, Odazena, because we did court marriage, eventually, now those properties, everyone a marriage I crash go, what will happen to everything, the properties. I said, no, what? We started going to court. At the stage, the man has to say, carry him in a court. A man no give you a bit all we do. Mona no, more abandon everything. Which court cases? More stop everything. More forget about everything I had in Abuja. I should leave everything. More general no they be all on everything they will restore everything back in multiple fold. Like play, one choice. My ex-wife, when I called her, yes, when I called her, I said, look, I'm no longer interested in going to court. Therefore, let that case be struck out because all more than one year file charges for the dissolution of the marriage and everything, to take possession of everything I had. I stopped going to court, and with my lawyer everywhere we thought they struck the case out. But before then, I called my ex-wife, said, see, look, this thing I'm no longer interested. Then for the tenant's house dragging, he said I should leave for her since I'm no longer married. I said, okay. I called the tenants because initially court was like, everyone that they let them with dispute, so whatever money in a court pending the termination of the rightful owner of the house. See what I did? I called the tenants, look, from today, I have withdrawn the case from the court. From today, Jena Apujere, my ex-wife, who Jena my house, Jena Apujere Ogwa. They were all surprised. I said, yes, do that. And even my ex, when I called her, look, tenants will start bringing money for you. The case, I'm no longer interested in the case. She was like, am I sure? Because she was expecting serious fight from me. She believed that I can never let go. But I go, yes, you know the facts. You know that initially I was so determined that I want to end everything. So, when were they all the surprise? Till now, she's there, receiving everything. But no, when I came back to the man has to say, okay, go and build temple. All. There's some near now get you. And when we do now, gradually they return everything. The way they are blessing me, even scare me. Has them maintaining wall. On amazing the man on wall now or ga. Could you open this in the man on them? You might be the batava. But I don't know, na last year, say no. When said the matter was even unana. Yes, Nankem bin Abuja unana. Manata, no name cancho. I was some July last year, Foundation. Today, EZE-ANA Ugochi is living upstairs. Do you get? So any moment we are mad, you are mad now. Water condition you are passing through is a peanut to what I have passed through. So I'm not about each when I for the
no milk of roses and the honey, milk and honey. You first challenges, and believe in me, even everybody that knows me, I know that without that my ex going insane, going to that extent of trying to be greedy and try to, because I know to date that no more mere by any man, he began to act otherwise. Because when any reason for now, a challenge him I get caught more be rude in anywhere. What she would have done is whatever I decide, so be it in night. Mana for now, we challenge any now. Ọ bụrụ na ihe ndị mmụọ melụ ka m wee nata n'ụlọ, mana nke bụ eziokwu na ọ bụ na ọzọ gwara those properties, I would have still been in Abuja. Even if our marriage crash, I can live in another place while still doing my business. But they know, say no, go home. And in case you know that madness of is on my tenant house and everything, so I said, no, I can't take this. So I was in that one. You got that? So what would they use to crash at that marriage? I would have been in Abuja today. You got that? So they can crash their marriage. They can crash whatever that is their happiness. Obonoji mo wunye. Abone nwanye nwere ike crash that your marriage ki we je n'ihu ọlụ. Enwekwara ike ịjụ enwe ike weta nwoke ya apịawa azụ. Ọ pịawa azụ divorce oge ma o mee gị bụrụ single mother. Nwoke a na-asị alakịrị nke dị ya n'ime obe ga-abandon. Ihe a chọrọ ka inwe pain ga-eme ka ejuwazie ese. A ga nwoke fụrụ na ya wee kọnụ keta otu ọma afụgo n'anya. Ịjụ nwoke nwe mmanụ na ụnasị kedu ihe nwunye ya kwụsị ya amaghịkwu nnọọ ihe a pinpoint nọọ ihe a bụ ihe ọ na-emekarị ya mana ya nọkịta ọ ya asị. Your husband can hate you for no reason. Your wife can hate you for no reason. The love can die. Your business can stop functioning. Yeah, they can crash your business. You know that? They can crash your business. So, how they make and them mad? How will you keep yourself? Even them mad si this ebe aga nke our problem. Afia ndị mmadụ shop ndị mmadụ agbara ọkụ nke agba ọkụ. Imere ahịa wee bilo apụta n'ụzọ ngwa ahịa daa nke gị ya ada nke ndị ọzọ adị mma. Anwe gasị na-achọ nke ndị ọzọ achọ nke ụka ya na-achọ nke ndị ọzọ adịrị. Ebe ndị ọzọ gafere ịgafe nke nsogbu. Ị bụrụ onye na-eje afịa ije afịa inwe problem n'ụzọ. Gwara onye ọzọ ji ọ nafere. A ga-eme gị ihe dị iche iche. Ihe niile ahụ ihe emegide ka ị wee tụwa ya na-asị ka ọ bụrụ na emere gị ihe ga-eme ka ị gbagharịrị. Ọ bụrụ na emere gị ihe ga-eme ka ị gbagharịrị. Ị ma na ibidoro na akpọbere gị. Mana a ga-emerịrị gị ihe ga-eme ka ị kụọ ọta. And ọ ihe a na-eme ka ị kụọ ọta. Yes, ọnya mere gị nwa na onwe gị ji ego olu n'aka. Mpịawa azụ ị na-enweta. Ihe nna-achọ ịkụwara gị bụ ihe ị ga-ebu ụzọ megoro. Were akwa nwoke Igbo na ọ bụrụ ihe enweta nwunye. Zie n'anyanwụ wee sị ndị gị na ha so ya biko ha mere gị ebere n'ikwetago na ị ga-alụ ọlụ a. Ha biko ha zitere gị onye enyemaka. Ha direct ya gị na onye ga-ekụziri gị ọlụ a. Imekwana mistake ọtụtụ ndị mmadụ na-eme na social media. O nwere ọtụtụ ndị mmadụ na-eme na social media na-ekụzi one thing ma ọ dị ọda. Mana o nwere ebe ha mụrụ ọrụ. A ga-enwerịrị onye wu ya mentor. Yes, a ga-enwerịrị onye wu ya mentor. Like mụ always na-enwe mentor. Mana ihe dịzi iche bụ na mgbe ahụ ijere ya mentor gị ị nata ị chọọ ịlụ ọrụ ụfọdụ ịkwapụta ihe niile ahụ ya mentor kụziri gị ihe eji wee lụ dị ọrụ. Ịyozie ndị elu na ndị ana ya ọnwa agwụ sị ha bịa nyere gị aka ịlụ ọrụ a ka ịlụta ya. Ma o nwere ihe ọzọ ha chọrọ ka ị mee n'ọrụ a. Ịfụ na ha nwere ike ịsị gị despite ihe niile ahụ onye anwa kụziri gị ihe eji elu ya ọrụ ngwa gị adịa nka ma ọ gị adịa nka ma ọ bụ isizi etu a mee isi na ọfisi etu a mee. Ọnya ga-eme gị nwere ike ịkarị ya mentor maka na ha ọgwụ gị mana ọwụkwa ma o nwere onye ga-ekụziri gị do's and don'ts somebody ekụziri gị ya. Then agwụwa adịzie nke ọzọ ihe eji wee karịzi ibe. Ịghọtara ya? O nwere ndị na-akụzi ndị mmadụ ụfọdụ ndị mmadụ na-asị na agbara ha ọrụ na-eje na mmiri je na-egbu ya ọbara. Stop doing that. Yeah, polluting the water. Ihe ndị mmiri ji agba ndị mmadụ ọchụ. I don't do that. Mma eje na mmiri onwe anụmanụ chọrọ inye ha. I will drown it a little. So they said no me egwupụta uzi ahụ m ya.
By therefore, you did not pollute the water with the ordinary blood. Now, ewu ahụ nji onye mmiri nye ka mmenye like that. Then nke ọzọzi nke nji wee natazi n'ụlọ eburu m na-ebuziri ndị mmiri n'ụlọ ma akpọzi ndị mmiri onye a na ndị mmiri m wee gbuoro ha anya wee buru. Enwere ọ bụrụ na ebe ite mmiri m na mma ndị mmiri akwa ebe a ka m na-atụrụ ha nzụ, tụọrọ ha nkwụ, tụọrọ ha ọjị, mana igbuzi ọbara nweziri ebe nkọpụtara ha ụlọ na outside temple, ebe nkwụrụ ha ụlọ, ebe a ka m na-anọ na-egburu ha anụ ihe mmee. Try this method. Efu ka ihe ọrụ chaka ihe, mana mgbe ụfọdụ ịgbachi onwe otu ihe ọrụ akpọchi isi nọ mara kpọchiri ihe ọrụ gị. Mmekwu nke nwekwuzi nke ọzọ ekwugo, mana ọ na-ebere ụfọdụ na-eme m. So ihe na-agụ mmadụ ya eme ntọ gị chọgbu yọwa ahịhịa were ọjị yọwa ndị gị na ha so si ha lidie gị to dibịa ga-abụ okụziere gị ọrụ, enwe harmony between you and the ezumezu ndị kpọrọ gị ọrụ ka ị wepụta ihe. Ọ na-ahụ ụfọdụ ndị mmadụ na-arụ ọrụ mana agụụ na-agụ ha asịwa onye nke what is the problem. Ụfọdụ nwere ike iwu na-agbara ọrụ eziokwu na ọ bụrụ onye ji aka ekpe onwe, mana ọdụ uto na-agbara ọchụ. Ụfọdụ ụmụ ndị je na-emekasị ofe ihe ọmụrụ ọrụ jos ihe soro na-emekasị ihe ọ emekasị na emeta ihe ụchụ. So learn one thing from EZE-ANA today. Look for your ndị gị na ha so ha direct ya otu onye ihe eje gbado a na-akpọ ya ịgba ọsọ agwụ. Ọ bụrụgoro nọ na missionary, dị na seminary ma ọ bụ ndị pastors, a ga-eje dị pastor school ma ọ dị seminary school ka e wee kụzie the do's and don'ts by onye kagin. And in a look, if you are going to ịgba ọsọ agwụ, chọọ onye dị successful na ọrụ a ka ọ kụziere gị, maka na onye isi adịghị edu onye isi. Ghọtara ya? Nke ọzọ m chọrọ ikwu before mmechie, ọ bụrụ na ị chọrọ ịlụ ọrụ a mana ị dịbụ ready, maybe financially or maybe one thing or the other, mana ikwetago na ya arụ ọrụ a, o nwere ihe m na-emere ndị mmadụ a na-akpọ ekwem agwụ. Ekwem agwụ ahụ akpọkwu agwụ niile, agwụ ikwu nne nne, agwụ ikwu nna nna gị niile na ezumezu mmụọ, so agwa ha na ikwetago na ya arụ ọrụ a, mana ha biko ha nye gị more time, ha nye gị ego, ha nye what it takes for you to bido ọrụ a. Ihe a bụ n'ọkaikpe ile ọma, ihe a bụ nwa mgbe nta ka anyị kwuo more time. Ọ bụ ọkwa na-eju ajụ maka na ị nwere ike ịjụ ajụ, mmadụ na mmụọ na-ama aka. Mmadụ na mmụọ na-ama aka. So that is that. So ikweta emere gị ekwe ma agwụ you have for more time ka chịrị mmadụ. Nke ọzọ ọgwụkwanụ, ọ bụrụ na agbara ọrụ ịbịa gbara ya family, anyị malụ ndị kpọrọ ọrụ kere ụnụ ụdị ha chọrọ ka esi na-arụ ya. O nwere ndị ụlọ anyị ewuwere ha ọta, ndị bụ na ọkpọ oku ha bụrụ na ha ma na-achụ àjà ihe mmee nọọsụ achị kwupi okwu, like ụdị ọta anyị erectere na ebe anyị kpọrọ Angels Field mbara ndị mmụọ ozi Ugochi tụọ na temple, na that temple na ọta ahụ adị egbu ihe mmee. Yes, every morning ngọcha ọfọ na temple eje m n'ebe a wee kwubi okwu n'isi all my friends and partners all over the world. Ndị mmadụ na-abịakwa ebe anwa dị ekpere ekpere yọọ ayịyọ to drop all their petitions, but I ji abụọ these petitions I born ha, and there will be testimonies. Then ọgwa nne iwe onye a kpọrọ n'ụdị na ị ga-arụ n'ụdị eze nwoke ma ọ bụ eze nwaanyị, that is just dibịa ma dibịa nwoke ma ọ dibịa nwaanyị. Ebe anyị kụziere gị ka esi mmiri, ọ bụrụ na iwe onye ya awụ afọ, anyị kụziere gị gaịdị ya gị. Ọgwa nne iwe onye na-use intuition wee na-agba afa, ma ọ na-iwe onye na-anụ voice, clairvoyant and clairvoyance, we guide you properly ka i wee chaka ekuko. Echefukwana, abụ m Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, bụkwazi ọrụ mmụọ dị iche iche. Ọnwa ajụjụ ọbụla ị nwere ịjụ m n'ihe nkụzi taa, sendere m meseji 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu afa m. Echefukwana na afa anyị na-agba afa miri emi, and distance is never a barrier, both ma na ịgba afa ma ọ bụ ịrụ ọrụ mmụọ dị iche iche. What you don't know is only a mystery to you and not to all. Ebe ị kwenye na mmadụ nwere ike ịnọ ebe a kasịa spell to onye nọ London buru akpa empty handed nata. Etu a ka mmadụ ga-esi n'ọkụ ebe a rụọ ọrụ kwubi okwu, onye nwere dị ikikere kwubi okwu ọbịa na mmezu. So n'ịgba afa maka onye anọrọ nso, ihe anyị na-edewe ya full name, ya surname, ya town name, ya mother's name,
your mother's maiden name, that is surname of your mother people n'obodo esi lọta nne gị, maka na mmụọ na-eso mmadụ o siri n'ikwu nne ya o si n'ikwu nne ya, ka anyị wee kpọọ mmụọ ikwu nne gị na mmụọ be nna gị, jụọ ha ihe a ga-eme ka Chidimma dị, anyị gbasanye bụ afa anyị rụọ ọrụ ọrụ, and distance is never a barrier. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu n'isi ndị niile, ndị enyi anyị niile. Echefukwana na onye ọbụla nlecha vidiyo ya atụsa ya kọmentị ya na from now till June na o nwere onye anyị ga-enye something tangible, yes, among our fans. Then nlecha vidiyo a tụsara ya ndị ọzọ, ihe ọma mere ofu onye anyị izu. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike na-esi n'aka ya bịa, ekwubie m okwu wee kpọkuo all the elements from the sun, moon and stars, all the elements from the air element, the early beings, kpọkuo all the beings from the water, the salamanders, the mammals, the water sprites, kpọkuo ndị ana, kpọkuo ndị ana, kpọkuo m ndị ana, Queen Mother, na-akpọkuo ndị ana si abịa kobianụ, all the elements kwụ njebe oru jebe Igbo, jebe na east, west, north and south, kpọkuo elemental beings and mystic n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, na-akpọkuo the primordial queen si abikonu, all the forces of nature, ndị egere na ndị mbụ, ndị anị ka nta na mmụọ niile na-ejere Chukwu na mmadụ ozi, mmụọ niile na-anara oke na tata gba afọ, ụnụ bịa jebe na oru jebe Igbo, jebe na mba dị iche iche, jee na gọzie ndị niile. All my friends and well-wishers, let there be curse breaking, let there be open doors, let there be upliftment, let there be miracles upon their life. Ka ihe niile kwere ome kwe ome, ndị na-alụ ka elephant na-eri ka ọkwụsị, let there be chain breaking, let there be upliftment, let there be curse breaking, ka ihe ọhụrụ bido mewe, let there be miracles upon their life. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. A sị m na ụchụ mmụọ ma ụchụ mmadụ ama kwụsị ayịyọ a na okwu a ngwubiri n'isi ya n'ogu ka m jụrụ, si ike dị n'elu na ike dị n'ala, mmụọ niile na-emere ihe na mmụọ niile na-emere m ihe, mmụọ niile na-eso na ndị na-eso m, unu ekwekwana ka okwu a m kwuru na ọfọ a m gọrọ gaa na-abịaghị na mmezu. Na-asị n'ụbọchị tata na ọnụ ọchị ga-awarịrị ndị enyi m, n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ise ya gazie na